ya abroad ịnọ ya abroad ịnatakwa ụlọ mara ife a na-eme n'ụlọ abata m ịfụ na akwụ ka nnukwu nna anyị na atụtụ emecha onweghị ebe ya afụ ụdị ihe a na-eme ụdị ihe abụ sọ n'ala Igbo ndị ofe mmanụ na-emekwa mana ịrụ mana ndị Igbo ka ndị Igbo si wee dịrị so anyị bịakwutewu nnukwu nna anyị so anyị chọrọ ịgba ya ajụjụ ọnụ ngwa bịa nso nna anyị ndewo ụtụtụ ọma biko ị nwere ike ịgbachiri mba ụwa afa gị afa m Mr. Joseph Agudo onye ebe onye Ifite ka ụmụnna Aguluzigbo umenwedo yes nna anyị anyị batara n'obi gị wee fụ na obi a bụ nnukwu obi ka ọ bụ ị nwere ike ịkọwara anyị ndị bugoro n'obi a yes